Ndị ọma m jem ọnụ. Ndewonu. Ọ nwanne unu nwoke Maazị Sugarman onye na-ewetara unu ilu Igbo na peji anyị wụ Sugar Family TV. Na nke ụbọchị taa na ihe omume anyị onye mụ na-enọ bụ lọlọ m Robota. Lọlọ ngwa kelee ndị ọma na-ege anyị ntị. Igbo bụ Igbo, mamanụ. Igbo bụ Igbo, mma mmanụ. Na-atụfugo oge na ihe omume anyị nke taa, ilu Igbo nke anyị na-ewetara unu bụ ilu nke na-asị nkụ onye kpara n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Nkụ onye kpara n'ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Lolo, let's try this one again. Okay. Slowly, okay? Don't rush. Nkụ onye kpara. Nkụ onye kpara N'ọkọchị. n'ọkọchị Ka ọ ga-anya. ka ọ ga-anya N'udu mmiri. n'udu mmiri. Ọzọ. N'udu mmiri ọzọ. Good. Nkụ onye kpara. Nkụ onye kpara N'ọkọchị. n'ọkọchị Ka ọ ga-anya. ka ọ ga-anya N'udu mmiri. n'udu mmiri. I mere nke ọma, kọrọ onwe gị aka. Clap for yourself. That's an easier one. Yeah. Ghana English, the translation. One's action today will determine his or her position tomorrow. One's action today will determine his or her position in the future. Meaning, good or bad, today's acts may either come back to bless or to haunt you. Good or bad, your today's action will either come back to bless you or to haunt you. Ya mere ndị Igbo ji sị, nkụ onye kpara. Nkụ onye kpara N'ọkọchị. n'ọkọchị Ka ọ ga-anya. ka ọ ga-anya N'udu mmiri. n'udu mmiri. Otu aka ọ dị. Otu okwu ọ dị. Ngwanụ ndị ọma na-ege anyị ntị na-emenarị na ya n'ụbọchị taa. Na hala nke otu ụbọchị taa si gaa n'ọsịrịrị werere. Ngwa na ọ bụrụ na ha na-eme dị gị mma, biko tụsara anyị ozi a. Share this video. Please follow our page, like and subscribe to our YouTube. Imeela n'ịnọ ya n'ụbọchị taa. Ka emesịanụ. Kemesiano.